the manager na company. Mana company afọ ebe ọ na-eme manager. Ọ bụrụ nyanwa nwee. Mana ịbata ị ga-eche ma ọ dị enwe. Mana mmadụ nwee ọ na-amanage ya, ọ bụghị ịghọtago. Ọ sị m nne na ya na-eje na this company je na-afụ die. Na ya na-eje ebe afọ je na-eweta ego mgbe ụfọdụ. Mgbe ụfọdụ ya ebulu nna ibujelu die. Ọ sị m nne, oge ọbụla ya batara ebe afọ, ịgbagoro ndị mmadụ a na-ajụ ya, ọ gị nwa bụ nwunye manager. Ọ dị weird. Ya bịa jụọ die kedu ife na-aza na each time ya bịara ebe a na-ajụ ya ma ya nwa bụ nwunye manager. Ndị aghọtara ife na-eme na ụdị asị anyị ahapụrụ ha na ọka ha si eme. Ọ na-afa amarazi onye bụ nwunye. Ya gbakwa nkịtị. Olu one day ya kpọrịta one girl n'akụkụ sị ya kedu ife kpata na oge ọbụla ya bịa a na-ajụ ya. Afọ ịghọtago na onwe bọsị ya bịasị na-apụ. Nwaanyị ọzọ fili ike fịam kwogele ọnụ ụzọ na-abatala chingom ka onye ala. Ya emesie ka ababa mesie si anyway. So this girl wee sị ya na ụmụ nwaanyị na-abịa ebe a na-asị na fa bụ nwunye manager dị too much na fa mara onye bụ onye. Ịghọtago na face ha na-echange every day. Ya marakwa ma ọ dị same person o mana ọ na face ya na-echange every day. Ịmagolo ya aghọtago chọrọ ikpo okwu afa. Ya narụkwe gwa die gwasịa die. Ya esi anya hapụ ihe ahụ na ihe a gbasara ka a na-akọ. Na onye ọbụla bata n'ọfịs ya nọọ ihe a business ka o ji wee bịa that he shouldn't worry. Mana ya na-eme ọfụma na ọ dị ewelite ego n'ụlọ. Ịghọta na mana ya bọdara dị uto na parents ya ji ego zụọ ha n'akwụkwọ they have something doing before ha anụba di. Ya do comfortable. Ịghọta na ya bụrụ onye depend on the husband. Besides na ụmụ na-abụ ka ha ka mụta so na ọ da agbake ya aka for now na ụmụaka ka pesikwulu mpe. Na gị na nwoke biri ọ na-achụ nwaanyị na ịya ama o. Mgbe ụfọdụ ọ nata ọ na-esi anọda kolon. Mgbe ụfọdụ ọ nata efuli ọnụ na akwa ya. Mgbe ụfọdụ ọ nata odoga anya na onye dị tired. Ndị tired nwoke ya adọ ikpe anya aka na mgbe dike ọkwụlụ. Afọ ịghọtago nwee ike na-ese nwere ibongi nọlị ya na-enuse ibongi o. Mana ọ bụrụ na nwoke dị tired to the point na ị na-emetụ mgbe dike aka. Ịghọta na ọ yọsalụ. Gị ma na oli gị ibongi somewhere. Ihe ọ gwa bụ ihe ọ gwa bụ ka ndị egwu. So Osibunde na to her greatest surprise no way one day na chọrọ ije ọfịs jefu die. O wee bụrụ na di elu n'ọfịs that day o wee kpọọ anya bịaba Abuja n'ụtụtụ ya na fa ga-ejikwa flight natakwa. Mana di ya agwara ya o wee gbaa flight jebelu nwatie Abuja. Nya wee bulu nni wee bịaba n'ọfịs maka mgbe ụfọdụ nọ ịmago ya nwee ike pụta gonyite nni ọ na ya chọrọ ifu di or something. Na-abịarịtazi nekwa ụmụ nwaanyị na-abụ ka fa na-anụ ọgụ n'iru the company. Na-anụ ezigbote ọgụ a na-eji ha a na-adọkasị akwa ha o. So ya wee paaki ya moto wee gbalụ wee jebe wee luo ebe afọ wee na-ajụsị ndị mmadụ si kedu ihe na-ese na ha na-anụ ọgụ maka oke wudi o. Ya wee sị ka ezi ihe na-esenụ onye nke ya n'akụkụ si anọ nke yiri edi bụ nwunye oke o. Den nke a na-abọda anụ ọgụ bụ enyi nwaanyị oke. O wee n'ife na-ada emi ọ na-anụsa wife oke ọgụ. Onye nke nọ n'aka na isi mba na nke ere nwaanyị green bụ nwunye oke. Na nke yiri edi bụ enyi nwaanyị oke fana abụọ wee na-azụ oke azọ. Ofuke na-ebe afọ wee sị na oke na-achụ nwaanyị adịne na-agbara onye bụ nwunye na fanuche 7-8 na-achọta ya that you can't tell. Onye nke nna anọlụ si na ihe adụ mma na oke nụgwado shameless oge ọbụla ụmụ nwaanyị na-esogherie n'ike. Mana ndị si na nke red bụ nwunye buru ibu ya wee sị ha ka maka ihu nji si n'ọnyanwa ọ sị ya nke ahụ na-efrequent na ọ na-efrequent ndị na oke jiri egwu na oke na-edupụrụ ya ike kwụrụ ọtọ gwu ya na o nwere onye gba n'ọnyanwa bụ nwunye oke o wee na-akọ ihe niile na ọsọ ofu onye bụ ihe recognized ya sị ya na ịmala ihe ga-atụpụkwa n'ala ha ọnụ na onye afọ agbarakwa na ya bụ nwunye o na ọ ma na ya na-abịa afọ oke abịatago. Ebe afọ ka ya nọzi ka ya baa moto ka ya naba di wee kpọọ ya wee sị ya nafa ama nnatazi nafa jebela Abuja maka na ya ajụga esa sị na oke a nọrọ na o jebelu outside work yata na so ya wee nalụ n'ụlọ ihe a gbujisie ya aka na ụkwụ na ya chọrọ ịnọ na fonu gwaba di okwu ya chọrọ ka ọ nalụta ụlọ. Ndị ọfịs akpọkwu di egwu ya na anụlọ ọgụ n'ọfịs di wee jelu wee gbazia street nata n'ụlọ ka ọ bịazie akwado ọlụ maka ha so first flight wee bata. Ya wee jụbụ ya wee sị ya
na ya chọrọ ime onye bụ nwunye gị. Di echibe ọchị sị ya ka ekweghị aka akụkọ nke emile. Di echibe ọchị wee fụzia na ya dị serious. Ọ sị ya ka ihe ime na onye bụ nwunye mbụ na gị nwa anya enye nwe nwaanyị na-aba. Ọ sị ya mba o. Na ka ya jele ọfịs yesterday ije ịbịa fụ gị na onwe ụmụ nwaanyị na-abụ na-anọ ọgụ ebe afọ na asị na nke yiri ede bụ nwunye go then nke ọzọ bụ enyi gị nwaanyị ịghọta na andị na faluche 7 na-abịanụ na amara onye bụ nwunye gị na ife aja ajụrụ gị bụ ka amara onye bụ nwunye gị o. Ọ sị m di aga aka gị ọkpa gị etiti na abụ ya agba nkịtị na-ezukọrọ ya chọrọ ka ha nwere gbazigbo ọ ga-abụ emekete ka o jebe ọlụ ka ọ ghara ilu n'isi na abụ ya nkịtị ọ pụọ jebe ọlụ. Ọ sị ya lụọ ka ebe investigeshọn na o nwere ọgụ anụrụ nke nwa nke ụdị akụkọ bụ ihe a onwe ihe ọ chọọ ifrem ya kwuo onwe ihe ọ chọọ ike ọnya kwuo. Di ejebe ọlụ wee lụọ n'ọfịs akụkọ wee jụ nkịta jụ ụkpa. Ọkpọ ọnya na fonu na-epikiri ọkpọkwa ya ọzọ na-epikiri na di ekwere ka agbasa ọlụ wee nataba. Di wee bata wee sị ya ya do sorry nọọ nke afọ yiri ed actually bụ enyi nwaanyị mana nke ọzọ na ya mara ife ọ na-azọrọ azọ sọ ọ na-achụgharị anya ajụ na ọ ga-ama na ụmụ nwaanyị na-achụgharị nne ịmago onu maka na ya malụ mma nwoke osikwa nke a ọ pụọ nke a. Ya wee sị ya nna ọkwa ịfụlụ mụ na ụmụaka na-abụọ ana m ana be nna m marriage abụrụzi that time ị ga-abụ ịkwụla amụghị nka niile ebe ịfụla isunyesie ịbịa sị m sọrị maka na ịbụ nwoke adị m anụzi. Ọ sị m di ya dakwa na yọba biko yọlugbogo yọlugbede ya chọrọ iluzu marriage ya kwesị ya na inwe 7 or 9 girlfriend na-achọta gị na your company. Why can't you pick one? Just pick one of them. So jụọ na-ayọ biko na-ayọ nya agwakwana ndị be ha na-agwa na ndị be ha nke nwa ya wee sị ya mba ya agwa ndị be unu nọọ etu afụkụ niile so wee bịa mee ego m. Ya wee kpọọ papa ya onye ọbụla na-akwụ ya akwali agbụgo akwali ya papa ya sị akwa ifo uluzuo that woman that peaceful woman ga-abụ mgbe ọbụla Fabia Lagos onye bịa bego na-ekwu sọsọ maka this woman onye ọbụla tụlụ ọkpọ na-ekwu sọsọ how good this woman dọ. Nwa nwaanyị na-akpụ ịma ka ya mere nwaanyị mee na ọgwụ ya da agwụnarị ya ịmara ọ sị m nne ya dịsalụ good na ya sị tụ gbasa aka accept ọfa ncha niile asị nkie na o nwere onye kwụ ya n'azụ okeke kpa na-akwụ ya ọsị die na-ayọ na sị ya mba na ị ga-ekwu onye bụ nwunye gị o. Ibe ha papi ya mama ya ụmụnne na-ayọ onye yọlugbogo yọlugbede our wife biko our wife. Ọ sị m na ihe na-ewu ewu abụrụ na di enwere ofu enyi ma mgbalugbolo n'one fa tritigole mfe mgbalugbolo n'one ha tritigole mfe di ya na-agọ ọ sịkata na toilet ọfịs ọ sị na toilet ebe ezijelefa ihe akọ ga na-akọ yeli ọ na-ayọ. Ndị be ha wee sị na ọ ga-asainiri ya undertaking na o nwerezi nwaanyị ga-abata ebe ahụ na ọ ga-eduli ka o jee n'ọfịs ha ka o introduce onye to everybody. O nwere onye ọzọ fụrụ nwaanyị ọzọ chọtalianụ ka akpọ ọnya na fon. Di esi na ihe ọbụla o ji ọnya asị ya mee na a ga-emie na agbaghalị anya hapụ na this marriage. Ụmụ nwoke ga-alọvụ si a ga-etu love oge that they can't do without you. All these girls echekwa m na ọ ga-asị okay let me pick one. O nwere nke ọ chọrọ nne amarakwa m ihe m ga-agwa gị is obvious na ọ lọvụrụ gị maka na ide enye ya nsogbu ede avọchili anya o wee ya achịkọzi chịkọgide 7. Ekenekwa m unu mgbe dike gị igwe ụfọdụ ga-akpụrụ mgbe dike a na-ayọba biko kunye ihe n'ibu dike ụfọdụ ebulu mgbe dike nke ha ebulu ụzọ na-achọ ihe ọbụla nọ na sket. Ekenekwa m unu ndị be anyị na-akpọkwana m afa nne bụ na ị ga-ebu ịgbagalụ na amaka ụmụ gị ịmala ka ị ga-esi wee mee. O nwerekwa ife ọzọ na-ewute m n'ihe a bụ na mmadụ ije bute mfe bunye m onye n'ọrụ onwe ibulu ọya ibunye nwaanyị n'ọrụ onwe a na-amịghalị. Ndị be anyị daalụnụ ka ọ dị n'ụbọchị ọzọ.